Dịka o sonyere na mmemme izu ụka ụmụ akwụkwọ, President Students Union Government na Nwafor College of Education Nsugbe bụ Comrade Kingsley Anusi akụnyego na-esikpụrụ dị mma site na ịkwụrụ ụfọdụ ndị tozuru etozu na-eme ọfụma dịka ụmụ akwụkwọ ụgwọ akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ kọleji. Ya bụ ihe ahụtụbeghị mbụ sitere n'aka SUG President gbara ndị isi na ya bụ ụlọ akwụkwọ kọleji ume na ụfọdụ ndị mmadụ dịka CEO Ejison Global Properties Limited Maazị Ejike Ndukife ekwukwuru ụfọdụ ụmụ akwụkwọ ụgwọ akwụkwọ. Ka anyị kpọtara gị akụkọ a ka o si wee gaa. N'okwu ọ gwara ụmụ akwụkwọ ka onye provost ya bụ ụlọ akwụkwọ bụ Dọkịta Justina Anyadiegwu dọrọ ha ọdụ ka ha tinye anya na ọnatarachi ha ma sonyekwa na atụmatụ dị iche iche gọọmenti wetara n'ịkwanyite ụmụ akwụkwọ na ndị ntorobịa. O ji ohere a wee too Gọvanọ Chukwuma Soludo na enyemaka ọ na-enye ụmụ akwụkwọ na ndị ntorobịa na Anambra steeti. N'okwu mbido ya, onye isi oche na ya bụ mmemme bụkwa onye isi oche na okpuru ọchịchị Anambra East bụ Maazị Ifeanyi Chinweze gwara ụmụ akwụkwọ ka ha gbaa mbọ fụ na ha bụ ndị ụlọ akwụkwọ ha, ezinụlọ ha na obodo ji eme ọnụ. Ya bụ onye isi oche bụ onye kaụnselọ na-anọchi anya Nsugbe bụ Maazị Chukwuma Amuzie nọchiri anya ya na ya bụ mmemme. Mgbe ọ na-enye ụmụ akwụkwọ nkụzi, Engineer Ifeoma Okonkwo kọwapụtara ụmụ akparamagwa dị iche iche ha na-ahụ n'ụbọchị kịta wee yọọ ụmụ akwụkwọ ndị a ka ha bie ezi ndụ nke ga-eme ka ha baa uru. Mgbe ABS na-agba ya ajụjụ ọnụ, onye Special Assistant Gọvanọ Soludo na ihe gbasara ụmụ akwụkwọ bụ Maazị Benedict Soludo kenere ndị SUG ya bụ ụlọ akwụkwọ na enyemaka a na-enye wee dụọ ha ọdụ ka e nwee ezi mmekọrịta dị n'etiti ha na ndị isi ụlọ akwụkwọ a. N'okwu nke ya, onye SUG President bụ Comrade Kingsley Anusi kwuru na ebumnobi eji nye ya bụ scholarship bụ iji nyere ụmụ akwụkwọ ndị ụwa na-atụ n'ọnụ aka, wee kwuo na SUG na OSIN kwụsiri ike n'ịkwado ụmụ akwụkwọ. Ọtụtụ ndị natara anya bụ scholarship gụnyere David Chimelumeze na Chukwudi Angus kenere ndị SUG a na enyemaka ha nyere ha wee kpee ka Chineke gọzie ha. Onyinye pụrụ iche enyere ọtụtụ ndị na-akwado ya bụ SUG bụ ihe pụtara ihe na ya bụ emume. Site na Nsugbe, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.